dịrị unu na atalachi ya wee ka mụ na bịara tata anyị na-eri nnukwu oriri nke Epifani, ngosi Chineke gosiri onwe ya bụ Jesu Kristi na ndị mba ndị na-awụghị ndị Juu. Tata anyị na masị anyị na-ekwu, anyị na-eso nwanne anyị nwanyị barista Chima Okoroma were na-ayọ ngozi Chineke ka ọ wụkwasị nnọọ ngozi Chukwu na-edu na-echekwa ezinụlọ ya niile. Anyị na-eso nwanne anyị nwanyị Lady Amaka Aniyanwa were na-ayọ ngozi Chukwu were na-ekele Chineke maka ihe niile o mere na ebumnobi ya. Anyị na-eso St. Clement Pope in Parish were na-ayọ Chukwu maka ọgwụmọrịa n'ebe nwanne anyị nwanyị Camelia Udom nọ. Anyị na-eso Sir and Lady Silvanus Ebunam na-ekele Chineke na-ayọ Chineke maka ebumnobi famili ka Chineke na-emejufọrọ ihe. Anyị na-eso Sir and Lady Ansem Onyemekwu were na-ekele Chineke maka ihe dị iche, ihe pụrụ iche ha bụ n'obi ka Chineke na-emejufọrọ ihe. Anyị na-eso Mr. and Mrs. John Mojeke were na-ekele Chineke na-ayị ya maka ihe pụrụ iche famili bụ n'obi. Na masị ya, anyị na-eso Dr. Eugene Okafor na members of Ugiri Catholic Community na-ayọ Chineke ka ọ nabata onye bishọp anyị hụrụ n'anya pụrụ iche, late Bishop Gregory Ochiagha, Bishop Emeritus of Olo, na-ayọ Chineke ka ọ nabata ya nye ọnọdụ na ndokwa. Anyị na-akwa eso Sir and Lady Jude Nwụzọ DJ Iron n'ebe so were na-ayọ Chineke ka o were nabata nnukwu ụkọchukwu owu Gregory Ochiagha, bishọp Olo Diocese Ebeke ha, ọ wụrụ bishọp ebe ahụ, ka o were nabata ya nye ezumike na ndokwa. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ngozi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịka ọnọdụ nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Kwado onwe anyị nke ọma maka nnukwu oriri nke Eucharistia site n'ikwupụta nje anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị loghere eloghe, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu Nna arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebighị ebi. Otito dịrị Chineke n'elu kacha elu.
n'ụbọchị taa ka ijiri kpakpando duru ndị mba ọzọ bịa gosi ha so otu nwa gị bụ Jesu Kristi. Anyị na-arịọ ka ị site n'obiọma gị mee ka anyị bụ ndị matara gị ugbu a site n'okwukwe, bụrụkwa ndị ị ga-eduru duba n'otito nke eluigwe, ebe anyị ga-ahụ gị site na di nwa na Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze ịbụ Chukwu site n'ụwa ta ụwa niile. Biko nọdụ n'ala. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya, isiokwu: ebube nke onye nwe anyị apụtala ìhè n'elu gị. Kulite, chọwapụta, maka na ìhè gị abatala. Ebube nke onye nwe anyị na-awalitere gị. Ọ bụ ezie na etiri gbachiri ụwa niile, ọchịchịrị ka kpuchikwara ndị mmadụ, ma ebube nke onye nwe anyị na-awalitere gị. Ugbu a, onye nwe anyị awalitere n'elu gị, ebube ya pụtara ìhè n'elu gị. Mba dị iche iche na-abịa n'ìhè gị, ndị eze na-abịakwa n'ìhè gị, nke na-amụkesị n'ụzọ ụtụtụ. Welite anya gị, legharịa ebe niile, mmadụ dum na-ezukọta na-abịakwute gị. Ụmụ gị ndị nwoke si ebe dị anya abịa, ejikwa nwayọọ kuru ụmụada gị n'aka na-abịa. Mgbe ị hụrụ ihe ndị a, ihu gị ga-abụ sọ ọchị. Mgbe ahụ, obi gị ga-ejupụta n'aṅụrị, na-awụlikwa elu n'ọṅụ, n'ihi na akụnụba ga-esi n'osimiri na-enubara gị ka mmiri. Akụnụba nke ndị mba ọzọ ga-abịakwutekwa gị. Ịnyịnya ibu ga-enubatara gị n'igwe n'igwe. Ụdị ịnyịnya ibu dị iche iche nke ndị Midia na Ifa ga-agba gị gburugburu. Onye ọbụla bi na Sheba ga-ebute ọlaedo na mgba isi ọma, kwere ukwe otito nke onye nwe anyị na-abụ. Okwu Kosepụ.
ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi nke Pọl dị asọ degara ndị Efesọs isiokwu egosila ugbu a na mmadụ niile keta otu oke ahụ na nkwa Chineke na unu anụna na Chineke site na amara ya enyela m ọrụ ilekọta ezinụlọ ya maka ọdịmma unu. Eleghị anya unu anụkwala na Chineke kpughere m ihe omimi na nzuzo ya, mee ka m mata ha, dịka m dere nwantịntị na mbido akwụkwọ ozi nke a. Ihe ahụ a na-ekweghị ka ndị mmadụ mara n'oge gara aga bụ ihe mmụọ nsọ kpughere ndị ụmụazụ na ndị amụma ya dị nsọ n'oge nke anyị. Ihe omimi ahụ bụ nke a: n'ime Yesu Kristi, ndị mba ọzọ na ndị Juu so nwere oke dị n'ụlọ Chineke, na ha soro ndị Juu bụrụ akụkụ otu ahụ Yesu Kristi ahụ n'aha, na ha sokwa keta oke na nkwa ahụ ekwere site na ikwusa ozi ọma. Okwu ụwa kpakpando ya mgbe ọ walitere, anyị wee bịa isekpuru onye nwe anyị. Mgbe a mụrụ Jesu na Betlehem nke Judia n'oge eze Herọd na-achị, ndị amamihe na-akọwa kpakpando siri n'ọwụwa anyanwụ bịaruo Jerusalem na-ajụ sị, olee ebe nwa ahụ a mụrụ ọhụrụ bụ eze ndị Juu nọ? N'ihi na anyị hụrụ kpakpando ya n'ọwụwa anyanwụ wee bịa ka anyị kpọrọ ya isi ala. Ma mgbe eze Herọd nụrụ nke a, obi lọrọ ya na ndị niile
bi na Jerusalem mmeri. Nke a mere o jiri kpọkọta ndị isi nchụaja na ndị ode akwụkwọ. O jụrụ ha ebe a ga-amụ Kristi. Ha zara ya sị, ọ bụ Betlehem nke Judia, maka na otu a ka onye amụma sịrị dee ya n'akwụkwọ sị, gị o Betlehem n'ala Judia, ọ bụghị gị kacha nọọ ntakịrị n'etiti ndị ọchịchị nke Juda, n'ihi na ọ bụ site na gị ka onye ndu ga-esi apụta, onye ga-achị ndị nke m Izrel. Ka nke a mechara, Herọd kpọrọ ndị ọkachamara ahụ na nzuzo, wee jụta ha nke ọma oge kpakpando ahụ pụtara ihe. O zigara ha Betlehem sị, gaanụ chọzie nwata ahụ nke ọma. Mgbe unu chọpụtara ya, ziterenụ m ozi ka m bịakwa kpọrọ ya isi ala. Mgbe ha nụchara ihe eze kwuru, ha malitekwara gaba njem ha. Ozugbo kpakpando ahụ ha hụrụ n'ọwụwa anyanwụ pụtakwara duru ha na-aga ruo mgbe ọ kwụsịrị n'ebe nwata ahụ nọ. Mgbe ha hụrụ kpakpando ahụ, ha ṅụrịrị oke ọṅụ. Ka ha bara n'ime ụlọ, ha hụrụ nwata ahụ ka ya na nne ya Maria nọ, wee kpọrọ ya isi ala. Ha meghere akpa akụ ha, nye ya onyinye ọlaedo, mgba isi ọma a na-akpọ frankincense, na mgba ilu a na-akpọ myrrh. Mgbe ha mechara, ha si ụzọ ọzọ laa n'ala ha, n'ihi na a dọrọ ha aka na ntị na nrọ ka ha ghara ịlaghachi n'ụlọ Herọd. Ozi ọma nke osekpuru ụwa. Biko nọdụ n'ala. Onye ọbụla nọdụ ala, ana m eji ohere akpọ Sista Jovita nna ya ka ọ mụnye ọkụ ya bịa sekpuru ala ebe a. Tata Sista Jovita nna ya ewu onye Holy Handmaids of the Holy Child Jesus,
ha na-renew nkwa ha kpere Jizọs n'ụzọ pụrụ iche n'ụbọchị Epifani. Nkwa ha kwere ọwụwa anyị na-akpọ in canon law simple perpetual vows, and to show that they mean what they say, they come and they renew it on days of Epiphany. Sister Biko. Amen. Glory be to the Father, and to the Son, and to the Holy Spirit, was in the beginning, is now, and never shall be, world without end. Amen. Sister Kuli Elu, first hear the congregation of Kwariaka. Okay, sister. Congratulations. So, anyị niile ga-eche kedu ihe anyị ga-enye di nwụrụ na Jesu Kristi, kedu ihe anyị ga-enye ya n'ụbọchị taa o gosiri onwe ya na ndị mba ọzọ nọ. Kedu ihe wụ onyinye anyị ga-enye ya? Ọ anyị ga na-ajụ onwe anyị taa Epifani. Na Epifani kedu ihe ọ pụtara? Ọ bụ ngosi, revelation of God to his people. The God of creation is the God of revelation. He reveals himself in marvelous ways. And ọ naghị egosi onwe n'otu ụzọ. Onye dere anyị, redactor dere anyị nkọwashi letter to the Hebrews. Kedu ihe ọ gwara anyị? Na-agba ochie, n'oge ochie, Chineke nna gbara anyị okwu, gbara nna nna anyị ha okwu n'ụzọ dị iche iche. Ọ gbara ha okwu chie na okike ya, nature, the created order. Ọ gbara ha okwu chie n'olu ndị amụma. Ọ gbara ha okwu n'ụzọ dị iche iche na-enweghị nkọwashi. Na tata Chineke anyị agbanaghị okwu ofu nwa ya. His only Son, Jesus Christ, has spoken to us, has revealed himself to us in a positive way through his Son, our Lord Jesus Christ. And so we see that the God of creation is the God of revelation. He has revealed himself to our consciousness. After creating us, he embedded in us God consciousness. After creating the whole world, he put a seal of his handwork within the created order. Onye abụọma bara anyị tata, bara anyị
na abụ ọma nke 8 dati Chineke nna mere ka otito ya fụ ihe n'ụwa chi na ho kereke. Oh Lord our God, how majestic is your name in all the earth. Na abụ ọma nke 19 ọ gwara anyị that the heavens proclaim the glory of God, and the firmament speaks about the glory of God. From day to day, no word is uttered. No word is uttered. But he has revealed himself. And everything points to an intelligent being. An intelligent being. St. Thomas Aquinas will tell us that that intelligent being is the unmoved mover, the uncaused cause. When onye mere Chineke, mgbe bara Chineke ka ọnọdụ, onye nọrọ onwe ya, onye mere ka ha niile nọrọ dịrị, onye kere ha niile, chi enokwu ọnụ okwuru, let there be, and things came to be. O touchere di ya. Gị bịaruo, enwere ndakpọ New Thomas, among them Karana. He speaks about the totality of the universe is already graced by God. The whole creation is already graced by God. And so, he said there is no pagan. Everyone with God consciousness is an anonymous Christian. And so we have these people today, the Magi, the astronomers, whatever we call them, the 3 kings, they saw by stargazing, by the act of astrology, they came to know that something great was going to happen. And what is that something great? That something great is the birth of the Son of God. The birth of the Son of God. That they saw a special star that they had not been seeing all the time. At its rising, they started following it from the east. Hundreds of miles away, thousands of miles away, they started gazing, coming, following it as it led them to the land of Israel. Abraham, ya kpọrọ ha tekwe kpọrọ ha eje ha erute na palace of King Herod. Onye eze akpọ Herod ha bịa na ebe obibi ya si anyị ahụ na kpakpando gosiri ni se nwere onye eze amụrụ, onye eze ehewu, onye eze ga-achị Israel. Oge ji ihe bịa ke mere obi agbawashia Herod si anwụ onye eze Israel, olee otu onye ọzọ bụ iji bịa nara m ọchịchị m n'anya dị dada bịa nara m ọchịchị m. Ya were kpọkala ndị ọkachamara na-ahụ maka kpakpando sị bịa gwa m ole mgbe kpakpando unu hụrụ ya ha agba ya. Ya were kpọọ ndị ọkachamara ndị nke Israel, ndị isi nchụaja na ndị ode akwụkwọ nke Israel, biko bịanụ, ha dị mkpa dafu ala, bịanụ. Olee ebe a ga-amụ onye mgbafu akpọwa onye ewu onye mgbafu olee ebe a ga-amụ ya? Yesu ọ na Bethlehem nke Juda. E were sị oke abịa sị ndị ọkachamara unu jewe ji unu amaka n'ebe a ga-amụ onye, unu jewe chọwanị, unu chọala unu abịa gwa m ka mụ na onwe mkpe wurukwa jeje kpọrọ isi ala otu nje eme. So chi na nke ole nwe anyị gụara tata wụ si na
chi niile anya na kpakpando, omens, nature, ndị na-awụghị ndị Juu ewerele bịa ma ahụ ndị Juu ma ahụ. Anyị na ha abụrụla otu. Anyị na ndị Juu abụrụ otu. Enwe onye n'ime anyị wụ onye Juu nga. Anyị wụ ndị Gentile, ndị mba ọzọ. Anyị na ndị Juu ewerele dịrị n'otu n'ime ha banyere nwa nke Chineke. Ha ewu Krismas anyị. Ha ewu oriri ọmụmụ nke dị nwena nke ndị mba ọzọ na-abụghị ndị Juu. N'oge a mụrụ dị nwena Jesu Kristi, e nwere positive revelation of his birth to the shepherds. The angel of God came down. And then after that, the multitude of angels came singing the praises of God. Glory to God in the highest, and on earth peace to people of good will. All of them came. And then he made known this great mystery to the shepherds. They went to Bethlehem. They saw Mary. They saw the one I just Christ Mary and Joseph. Mary, Hano, Nebana, Jetiri, Anumano, Mahagiri. Jesus, Asian William, Nahaja, Etiri, Umanumano, Ahijana. Okay, about today, Kabiahu, Nde Mbozo, Ndeze Ato, Nde Magi, these astrologers, Habia, obeying the Jew, the shepherds, Cape, Memory, Sempoja, by see, Monday Jew, Monday Gentile, Ayaburulotu, na Emma Achuku, Ayaburulotu, Nema Achuku. In days are all, goes Biarani, Ife, Dimona Jesu Christi, Hanoshira, Anya, they are representative persons representing us with no exception, professing our faith in our God, in our Lord Jesus. How goes it for Ara? Okupani nebedi mwana Jesu Kristi no. Ena onyinye hanyere di mwana Jesu Kristi nwa amụrụ ọhụụ. Ha gosiri okpukpe anyị si na nwa nke amụrụ ọhụụ bụ onye eze ga-achị ụwa niile, onye eze alaeze ya na-agaghị enwe njedebe, onye eze ga-ewuwe alaeze ịhụnanya, udo na ịdị n'otu. Onye eze alaeze ya ga-adịgide na-enweghị njedebe. Otu ha jiri gosi anyị okwukwe anyị, ha ji kwufuo okwukwe anyị enye ọlaedo a na-enye ndị eze. Nwatakịrị anaghị ebu isi amụrụ jie na ebe a na-etiri ụmụ anụmanụ nri ha ga-eri, dati ọ ga-agwa onye eze kacha eze niile, the King of Kings, the Lord of Lords, the Prince of Peace, the God Hero, Father forever. Okay, abụọ nwatakịrị dị n'ebe a na ọ ga-ewu onye eze. Ihe ha ikpekọrọ banyere ndị nwe na Jesu Kristi, o okwukwe anyị n'ebe ọ nọ. That is the universal King, the King of Kings, whose kingdom is eternal, whose kingdom encompasses the whole universe. Ha were kwufu okwukwe anyị n'ebe dị nwe na Jesu Kristi dị na ebe a na-etiri ụmụ anụmanụ nri ha ga-eri. Ejiri ahịhịa were merie matras. Ọ wụghị fom anyị na-eji edina ala ehi ụra. Ọ wụghị comfortable hotels ebe ndị mmadụ na-edina na anọ. Ọ wụ ebe na-adịghị comfortable. Hisi onye nka
na ọ ga-awụ onye ụkọchukwu ebe onye ụkọchukwu n'usoro nke Melkizedek, onye ụkọchukwu ga na-ejikọ anyị na Chukwu anyị. Olee otu ha ji gosi ngosi a? Ha gosiri ya enye frankincense a na-enye ndị ụkọchukwu ha ji efe Chineke. Ha were frankincense nye maka ndị nwe na Jesu Kristi, expressing our faith in him, that he will be the eternal priest, eternal high priest, who will mediate between humanity and divinity. In his one person, he brings together the divine and the human in his one person. Onye nke ndị n'ebe a, ọ wụ onye ụkọchukwu ebe. Ha were kwufu okwukwe anyị n'ebe dị nwe na Jesu Kristi nọ, si na nwata dị n'ebe a ọ ga-emejufu mission ya, ndị nye dịnyere ya, ọ ga-emejufu ya enenwu anwụ, ọ ga-anwụ anwụ. Through his cross, our Lord Jesus died and he fulfilled his eternal priesthood, offering sacrifice for us. He will die. His death will be a vicarious death, a death in place of the others. His death will be innocent, the death of the innocent for the guilty. His death will be redemptive, the death of the just one, the innocent one, bringing salvation to the guilty. Yamere ha jiri nye the gift of more. Ha nye that gift. Mgbe isi ilu a na-eji eli ozu, a na-eji eli ndị nwụrụ anwụ. Ha nye gift iji gosi okwukwe anyị nwere n'ebe dị nwere Jesu Kristi nọ. N'oge na-adịghị anya, anyị ga-ebido Lenten season. Anyị bido anyị ga-reflect on the death of our Lord Jesus Christ, the value of the cross, the centrality of the cross in the life of a Christian. Our Lord Jesus, the eternal high priest, the eternal king who reigned from the throne of the cross, who died for us to reconcile us with the Father. Oh, ihe ka ndị Magi gosiri, representing us, each and every one of us, that we are no longer strangers. We are fellow citizens with the Jews, fellow citizens with the saints. We are being built upon the foundation of the apostles and prophets, with Jesus Christ as the capstone. We are one now with the Jews. There is no more division between the Jews and the Gentiles. All of us share in that great fellowship of love. This is our Christmas. As we celebrate it, let us ask ourselves, what shall I render to the Lord for what he has done for me? What will be my gift to the Lord? What will be my own gold? What will be my own frankincense? What will be my own myrrh given to the Lord? So, like the psalmist, looking at the whole universe, you say, what shall I give to the Lord for all he has given to me? For the gift of his Son and Lord Jesus Christ. I will take up the cup of salvation and call upon the name of the Lord. This will be our prayer today. We shall give back to God what he has given to us, his great love for us, the gift of his Son and Lord Jesus Christ. We give it back to him by replicating his life with our own lives and offering to him our lives. Do with me whatever you will. God will see
his Son in us and accept us as we are. So may God today bless each and every one of us. Ya gozie anyị niile ka anyị wuru ndị anabara na ihe na ndị ka egbu otu chi ekpu ruo mgbe ebi ebi. May he bless each and every one of us now and forever. Anyị kulite na-ekwupụta okwukwe anyị ekpe m n'otu Chineke nna ji ike niile onye mere eluigwe na ala n'ihe na ndị na-anaghị ahụ anya ya na otu onye nwe anyị Jesu Kristi so otu nwa Chineke mụrụ nna mụrụ ụwa niile ezi Chukwu si n'ezi Chukwu amụrụ ahụ emeghị eme ya na nna bụ otu ihe ha jiri bụrụ Chukwu onye si na ya mee ihe dum onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ bịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị nke Pontius Pilate ọ taa ahụhụ ọ nwụọ elie ya ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo ọ ragoro n'eluigwe nọrọ n'aka nri Nna ma ọ ga-abịaghachi ọzọ na ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe onye ọchịchị ya na-enweghị njedebe ekwe m na mmụọ nsọ onye nwanyị na-enye ndụ onye siri Nna na Nwa pụta onye a na-esepụrụ na-etoko yara Nna na Nwa onye si na ndị amụma kwuo okwu ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ ana m atụ anya na mbilite na ọnwụ nke ndị nwụrụ na ndị ụwa ọzọ na-abịanụ. Ebe anyị hụrụ ihe nke Kristi bịanụ ka anyị sekpuore ya bịakwa were okwukwe siri ike butere ya ekele na onyinye anyị. Pope Francis, the cardinals, bishops, ụkọchukwu, reverend sisters, na ndị brothers, na deacons, ka ha na-eme ka ihe nke Kristi na-achawapụta n'ime nzukọ nsọ Katọlik n'ebe niile ha na-ekwusa ozi ọma nke Kristi. Anyị arịọ gị dị nwe n'anyị.
udo n'ụwa niile. Ka ndị niile na-achị achị na-ekwenye n'ozi ọma nke Kristi iji mee ka ha na-elekọta ndị niile a na-emegbu emegbu na ndị na-enweghị onye enyemaka na ụmụ ogbenye anya. Anyị arịọ gị dị nwe n'anyị. Maka ndị niile bi n'ime ọchịchịrị, ọkacha iji na-eso ụzọ n'ozi ọma nke Kristi, ka ihe nke Kristi na-achawapụta n'ime obi ha, were dubata ha ị na-agbara Kristi odibo n'ime nzukọ ya. Anyị arịọ gị dị nwe n'anyị. Maka ndị niile na-ekene Chukwu maka ihe ọma niile o mere ha, na ndị na-arịọ Chukwu ihe ndị ọzọ dị iche iche, ka Chukwu nụrụ ekpere ha, bịakwa mezuere ha mkpa ha niile dịka uche ya siri chọọ. Anyị arịọ gị dị nwe n'anyị. Maka anyị niile n'ọgbakọ n'ime ụlọ ụka, ka anyị kwudosie ike ị na-enye Kristi onyinye nke ọlaedo bụ okwukwe anyị, na mgba isi ọma bụ àjà anyị na-achụnyere ya, na ude nnukwu isi ọma bụ ị na-enwe afọ ọma ebe mmadụ ibe anyị nọ. Anyị arịọ gị dị nwe n'anyị. Maka ndị ezinụlọ na ndị enyi anyị nwụrụ anwụ, ndị anyị bụ n'uche ugbu a, ebe ha sowere kpakpando na ihe nke Kristi banye na ndụ ebe ebe, ka ha hụ Chukwu ihu na ihu. Anyị arịọ gị dị nwe n'anyị. odibo nwanyị nke osebere ụwa, ekene Maria ịdị ngọzi n'etiti ọ dị ezi ngọzi Jesu.
bụ Chineke nna anyị, ebe anyị hụrụ kpakpando n'ihe nke nwa gị Jesu Kristi, biko nara onyinye anyị jiri bịa, ka anyị sekpuoro di nwanne anyị site na Kristi onye nwe anyị.
lekwanụ ụmụnna m ka ji amụnụ na bụrụ ihe ga-asọ Chukwu nna jike niile ịnaranụ. Di nwenụ, anyị na-arịọ gị, biko were obiọma gị lekwasị anya n'onyinye nke ụka gị na-ebutere gị. Ọ bụghị ọlaedo, mgba oke isi ọma na ude nnukwu isi ọma ka anyị na-ebutere gị, kama ọ bụ Jesu Kristi, onye ihe ndị a nọchiri anya ya. Ọ bụ ya n'ezie ka anyị na-ekwupụta na-ehunyere gị, na-erikwa, onye bụ di nwenụ ebi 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 ebi. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu, nyenụ di nwanne anyị Chineke anyị ekele. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa ta ụwa. N'ihi na mgbe sotu nwa gị gosiri onwe ya n'ụdị nke mmadụ, ụdị nke anyị nwere ike ịnwụ anwụ, o jiri ihe ọhụrụ nke anwụghị anwụ nke ya kpọghachi anyị n'ọnọdụ mbụ anyị. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe, na-asị: Ya mere anyị ji n'aka Jesu Kristi nwa gị na-arịọ gị, nna kacha ebere, ka ị nara onyinye ndị a anyị na-achụnyere gị àjà. Gọzie anyị na-ehunyere gị ha maka nzukọ gị dị nsọ bụ Katọlik. Biko nye ya udo, chekwaa ya, na-edu ya, mee ka ọ dịgide n'otu gazu ụwa niile. Anyị na-ehunyekwa ha maka nwaodibo gị bụ nna anyị Pope Francis, na bishọp anyị bụ Nicholas, na ndị niile kwerenụ na-agbasa eziokwu nke nzukọ Katọlik nke si n'aka ndị apọstọl bịa. Chetakwa ndị nke gị, o sekpụrụ ụwa ndị anyị bụ n'uche ugbu a. Na ndị niile ji okwukwe na ịhụnanya gbakọba n'ihu gị n'ebe a,
anyị na-ehunyere gị aja otito nke a maka onwe anyị na ndị dị anyị n'obi, na-arịọ gị bụ ezi Chukwu dị ndụ ka inye anyị mgbapụta nke mkpụrụ obi na ọdịmma nke ahụ. N'ụbọchị taa dị nsọ, anyị na-eme emume na otu nwa gị na ya ha otu n'ebube gosipụtara onwe ya n'ụdị mmadụ. Anyị ewere nsọpụrụ na-echeta ndị nsọ anyị na ha na-emekọrịta. Onye mbụ bụ Maria Virgin ọkpụ dị otito, nne nke dị nwanne anyị ahụ Jesu Kristi onye bụ Chukwu, na Joseph dị ngọzi bụ di ya. Ndị ọzọ bụ ndị apọstọl na ndị egburu egbu n'ihi okwukwe: Peter na Paul, Andrew, James, John, Thomas, James, Philip, Bartholomew, Matthew, Simon na Thaddeus, Linus, Cletus, Clement, Sistus, Cornelius, Cyprian, Lawrence, Chrysogonus, John na Paul, Cosmos na Damian na ndị nsọ gị niile. Mee ka anyị si n'arịrịọ ha na ụgwọ dịrị ezi omume ha kwụsị ike na nchekwube gị n'ihe niile. Biko Nna, nara onyinye nke a n'aka ndị ụkọchukwu gị na ndị ezinụlọ gị. Mee ka udo gị dị na ndụ anyị nke a. Zọpụta anyị na ndafu ebe, gụnyekwa anyị n'otu ndị họrọ. Anyị na-arịọ gị, o Chineke, ka ị gọzie onyinye nke a, mee ka o si na mmụọ anyị pụta, ka o kwesị na ị ga-anara ya, ka ha wee ghọrọ anyị ahụ n'ọbara nke Kristi nwa gị. Ihe ịhụrụ na anyị nke ukwuu, ịhụrụnanya nke ukwuu bụ onye nwe anyị Jesu Kristi, onye bịara n'ụbọchị bụbọrọ ụbọchị ọ tara ahụhụ, were achịcha ya waa ya nye ya ụmụazụ ya, sị, welite anya n'eluigwe, lee gị bụ Chineke Nna ya ji ike niile anya, nye gị ekele n'otito. Ya waa ya nye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke ọ ga-adọrọ nye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe ha richara nri anyasị. O buru iko mmanya, nye gị ekele n'otito, bunye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Anyị kwupụta n'ihe omimi nke okpukpe anyị na-eme ugbu a.
o Chineke nna, ndị ofufe ọta gị na ndị nke gị niile edoro nsọ nọ n'ebe a na-edowe ncheta nke Kristi nwa gị onye nwe anyị. Anyị na-echeta ahụhụ ya dị ngọzi, mbilite n'ọnwụ ya na nragoro n'eluigwe ya dị otito. Anyị na-esi na onyinye niile i nyere anyị chụnyere gị, o Chukwu dị ebube, aja nke a dị nsọ, aja nke na-enweghị atụtụ, achịcha dị ngọzi nke ndụ na iko nke nzọpụta ebe ebe. Biko were ihe ọma nara ya dịka isi nara onyinye nwaodibo gị dị nsọ bụ Ebel, na aja nke nna anyị Abraham chọrọ, na aja nke dị nsọ, aja na-enweghị atụtụ nke Melkizedek nnukwu ụkọchukwu gị chụnyere gị. Chineke ji ike niile, anyị ji umeala arịọ gị ka izite mmụọ ozi gị ka o were aka ya bụrụ onyinye ndị a bute na ọta gị dị elu n'ihu ebube eze gị. Mee ka ndị niile siri na ọta nke a nata ahụ n'ọbara dị nsọ nke nwa gị rie, jupụta na grasia na ngọzi niile nke eluigwe. Cheta osekpụ ụwa ndị nke gị hapụworo ụwa nke a, ndị ji okwukwe bụrụ anyị ụzọ gawa na-arahụ ụra nke udo. Biko nna, kpọbata ha na ndị niile egburu egbu na Kristi, ebe ha ga-anọ nweta ihe aṅụrị n'udo. Anyị nwa bụ ndị njọ, ndị chekwubere na gị, ndị chekwubere na ebere gị, na-arịọ ka inye anyị ọnọdụ n'etiti ndị apọstọl na ndị nke gị egburu egbu maka okwukwe: John, Stephen, Matthias, Barnabas, Ignatius, Alexander, Marcellinus, Peter, Felicity, Perpetua, Agatha, Lucy, Agnes, Cecilia, Anastasia na ndị nsọ gị niile. Ejela nyochawa ka ihe ọma anyị metara ha, ma were ihi ebere na obiọma gị gụnye anyị n'otu ha site na Kristi onye nwe anyị, onye isi na ya oge niile. O sekpụrụ ụwa, eke ihe ọma niile ndị a, edo ha nsọ, tinye ha ndụ, gọzie ha, were ha nye anyị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa dị ụwa niile. Ụmụnna m, ka anyị were ekpere nụ onye nzọpụta ịkụziri anyị were kpọkuo Chukwu nna. Nna anyị nọ n'eluigwe, otuto dị aha gị, ọchịchị gị bịa, uche gị n'ụwa ka esi mee ya n'eluigwe. Zọpụta anyị na-arịọ gị, osekpụrụ ụwa, na-ajụ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị,
site n'inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile. Anyị were gbara ha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nwe anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gbara ndị apọstọl gị, udo nke m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị, kama lekwasị anya na okwukwe nke nzukọ gị. Nye anyị udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osekpụrụ ụwa dịrị unu mgbe niile. Anyị stay. Atụrụ nke Chukwu na onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị akpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ka ahụ na ọbara nke Kristi duru anyị ruo na ndụ ebe ebe.
children singing, and ever as they sang, I thought the voice of angels from heaven answer right. I thought the voice of angels from heaven in answer right. Jerusalem, Jerusalem, lift up your gates and sing. Hosanna in the highest. Hosanna to your King. And then I thought my dream was changed. The streets no longer rang, hushed with the glad hosannas. The little children sang. The sun grew dark with mystery. The morn was cold and chill, as the shadow of a cross arose upon a lonely hill, as the shadow of a cross arose upon a lonely hill. Jerusalem, Jerusalem, hark how the angels sing. Hosanna in the highest. Hosanna to your King. And once again the scene was changed. New earth there seemed to be. I saw the holy city beside the tideless sea. The light of God was on its streets. The gates were open wide, and all who might enter, and no one was denied. No need of moon or stars by night, or sun to shine by day.
anyị rịọ arịrịọ. Gị nwenụ nna nwere obiọma, anyị na-arịọ gị were ihe nke eluigwe gị na-ezi anyị ụzọ oge niile na ebe niile. Biko mee ka anyị were obi dị ọcha na ịhụnanya kwesịrị ekwesị na-anata ihe omimi nke a. Ọ sọrọ gị ikenye anyị oke n'ime ya site na Kristi dị nwenụ anyị. So achọrọ m iji ohere were kelee unu niile maka ịbịa fere Chukwu n'ụzọ kwesịrị ekwesị. Onye akpụla ụjọ ịbịa ife Chukwu, unu were mask unu. Anyị nwere sanitizers. Unu chọọ gloves anyị enye unu. Ọrụ ma mmadụ niile gawa to supermarkets with no observance of social distancing na-azụ, na-eje to restaurants na-eri aṅụ. Gịnị mere anyị ga-eji ekpe na ụjọ ịbịa ebe anyị na-eme observe hedum asịrị anyị na-eme observe? Enwe onye ụla kemgbe ohe malitere gị si anya bịara ebe ma ụjọ enwebila onye ọbụla bụ any of apparitions nwere na coronavirus COVID-19. No, God is protecting us. God will continue to protect each and every one of you. Yeah, so we surround you with prayers. We are doing a priestly work, protecting, guarding you, bringing you to God every time in our divine offices, in our priestly prayers, in everything we do. That nzukọ nsọ Catholic case anyị mewe ịnọ na-eme iji hụsa Chineke chekwara unu. Ya gabụrụkwana mgbe e nwere concern anyị ga-eme ka unu mara. Onwebela onye ọbụla awụ onye parishioner here nwụrụ naanị so COVID-19 ma ọ nwere COVID-19. So anyị na-eji ohere ekele ndị A Lady of Fatima group maka this candle stands ha zụrụ anyị. It's more than $800 ha spent. Anyị na-ekele ha maka redeem onehi their harvest pledge. The pledge, harvest and Thanksgiving pledge envelope hin na ebe ha redeem onye. So onye ma ekwu biko bịa were ya. Ole so onye ma ekwu. Our harvest Thanksgiving and Bazaar pledge the A Lady of Fatima. And anyị na-eji ohere ekele unu niile maka ha niile unu na-eme. Emeneme introduce sa nze nke makola m bikoli elu ka ha hụ. Ya nwere anything. Ayawa assistant catechist. Our catechist nọ here na arụ ọfụma. We are doing teamwork here. Teamwork. We work as a team. He's doing his work very well. Honor for the launching of the book online. I realized a lot of money from it. Okay, well, very soon I got complete. I get to publish the book. We still have copies. Onye chọrọ copies. Onye abiakwa. Onye as Christmas gift to your friends, to your neighbors. Odi mama ina abasa. Ha ọbụla awụ ihe nzukọ na-akụziri anyị n'ụzọ ochi kụzie ya. Thank you, Nze Kemakola. Chukwu gọzie gị, gị na ezinụlọ gị. Ya so, anyị jichie n'ike na-eme ihe nzukọ Simon. Anyị na-ekele Sister Jovita nna ya otu chiri kpee nkwu ya, kpegharịa nkwu ya tata. Simple perpetual vows ya.
already. Or in their constitution and bylaws that from time to time, especially on Epiphany days, iji gosi otu ha shiri were onwe ha nye Jesus as brides of Christ. So, thank you, sister, for renewing your vows. Yeah, so ogadiri nile mma chi egbu one aje mgbe oge niile. Tupu na ala biko were ni calendar, our calendar for the year. Only were a bulletin. I don't want to email you a bulletin at home. Makana, I want different sources of getting the bulletin. Our website www.stclementpope.org. Everything about our parish and the announcements, our bulletin, everything is complete on our website. We make sure that everything is set up well for all of us to enjoy our parish. This is our family. So, kachine kenna na gozi no nile chi ebo na eje n'ihu. Onye nwe anyị nọnyere unu. Negozie unu nna na nwa na mmụọ nsọ. Lawanụ misa gụsiwo. For your wonderful performance. Continue to make our liturgy lively like this. God bless you.